Jamtail on the beat. Tabekwe executive isigana batasia miasia nya n'otu nkwanye a ọrụ gana ka asị mụsụba n'ebe a ị na-awanya ịbata otu menu n'akụ ịbata otu menu n'akụ ịbata n'ime otu menu n'akụ n'otu ịbata otu menu n'akụ ịbata otu menu n'akụ ịbata otu ọnịsha menu n'akụ kpọrị n'otu onye si n'otu ọ na-eme ịmalụ n'otu ileti ịbata otu wee gosi gị ebe ife na-eme otu ada si ndo asị ndo ebido n'isi n'otu otu ọdụ agba mgbụ otu ejegowe ọrụ nwanyị otu na-alụ ọrụ otu na-agba mbọ otu ma ife alụ otu na-azụ afịa nwanne ịdọnye ilu n'otu biko mụlakọ maka ịla alụ ụla ena bịala egbeghị jụkwa sekese maọbụ ijuo ojo ezi maka otu moye ọ ga-agwa gị ka o si nwanne otu na-alụkwa ka m ife wetara ego bọọlụ n'otu chacha ofu otu ihe o teste ezigbote nwotu ihe onwe mesụa nwelụcha ịbịa n'ugotu menna agba afịa asawa bọbisụa menna nwa ịbata otu menu n'akụ ịbata otu menu n'akụ ịbata n'ime otu menu n'akụ n'otu ịbata otu menu n'akụ ịbata otu menu n'akụ ịbata otu ọnịsha menu n'akụ kpọrị n'otu chepụta fawa belewa yana faiba menu na bọkwa mint n'eli na melemele otu na-efekwa kash nọnyilu ka wele fim n'otu chacha ofu otu ihe o teste ezigbote nwotu ndị nwe ngabasị nwanne ọgba otu ezego onye obodo ebe gosi bido ihe onwe mesụa nwelụcha ịbịa n'ugotu menna agba afịa asawi bọbisụa menna nwa memmaket ọnịsha ụmụ emeko fọ plaza ose ọkwa ọdụ iwe kara oge ọchanja ọgbọgwụ na eletromat ịdọnye ilu n'ọpụ iwe ka ịbata head bridge relivu na ife na-eme mgbuko ogo si na mpọ new pass market building materials M&C Sanders Port Pizza Garden Waters Conclave Cafe Shoprite 007 001 Sky Plus Hotel Kedu Maka Soplo Yana Dolly Hills ihe onwe mesụa nwelụcha ịbịa n'ugotu menna agba afịa asawi bọbisụa menna nwa nwanne ịdọnye ilu n'otu biko mụlakọ maka ịla alụ ụla menna bịala egbeghị jụkwa sekese maọbụ ijuo ojo ezi maka otu moye ọ ga-agwa gị ka o si nwanne otu na-alụkwa ka m ife wetara ego bọọlụ n'otu ya